Akanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ekwego Umuaka Anambra State Nkwa na ọ ga-agbadosi anya ike wee hụ na echekwebere ikike dịrị ụmụaka dịka o si wee dị n'iwu. Ọkammụta Soludo kwuputere nke a n'oge anọ ụnyaahụ wee na-emerube emume ụbọchị ụmụaka nke afọ a nke achịkọbara n'ama Dr. Alex Ekwela nke dị n'Ọka ebe Ejike Abana ga-esikọtapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo onye kwuru okwu banyere ọtụtụ ihe na-echere ụmụaka aka mgba nke gụnyere igwe ojoro n'ule, ịba n'otu nzuzo, ịkpọ ọgwụ ike, ịnụ ụmụntakịrị, iji ụmụntakịrị wee na-arụ ọrụ ike dị iche iche tinyere ihe ndị ọzọ, ma kwuo na n'eziokwu na ya bụ ọrụ a na-arụ na steeti a bụ nnọọ maka ọdịnihu nke ụmụaka. O kwere nkwa ịga n'iru na-arụsi ọrụ ike iji wee mee ka Anambra gaa n'iru soro na steeti eji amatụ na mba ụwa, ma gwa ụmụaka na ha nwere ọrụ dịrị ha ma ọ bụrụ na ha chọrọ ịbara onwe ha uru. Nigeria niile tata bụ maka ụmụaka. Asị ka abịa chetala anyị, chetala mmadụ niile, Anambra na Nigeria niile, n'ụmụaka ọkwanụ sọ ụnọ bụ ife Anambra nwere ga-echebaba anyị tụlụ anyị wee lụọ echi. Kọmishọna na-ahụ maka ụmụ nwanyị, ụmụaka nakwa mmekọrịta mmadụ na ibe ya, Oriakụ Ifi Obinabọ, onye kọwara ihe dị iche iche banyere ya bụ mmemme, kpọrọ oku ka onye ọbụla tinye aka wee hụ na a zụrụ ụmụaka iji wee bara onwe ha uru. N'okwu agbamume ha dị iche iche, onye ji ọkwa Chief Judge na steeti Anambra Justice Ọnọchie Anyachebele yana okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a Right Honorable Uchenna Okafọ chetara ndị mmadụ na enwere iwu na-ahụ maka ikikere dịrị ụmụaka, ma kwukwa ya bụ iwu kwadoro na onye ọbụla metọrọ nwatakịrị ọbụla bụ onye a ga-atụ nga anataghị anata, ma kwee nkwa na ha ga-aga n'iru na-enye aka ebe ọbụla ha nwere ike. Nwunye aka na-achị steeti a, Oriakụ Nonye Soludo, osote aka na-achị steeti a Dr. Onyekachukwu Ibezim na nwunye ya, Chief of Staff nyegara Gọvanọ Soludo Maazị Ernest Ezeajụghị, ndị otu Anambra State Executive Council, ndị otu Anambra Children's Parliament tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme, bụ ebe a nọ wee mee ihe ngosi dị iche iche site n'ogige Dr. Alex Ekwela dị n'Ọka. Ejike Abana maka akụkọ ụwa ABS.